Obi Abịama. Obi Abịama. Obi Abịama. Ekelela m anyị niile n'ụbọchị tata na ofufe nke anyị bụ ndị African Sacred Worship of Ancestral Religion. Okay, because you do so so ihe anyị na-ekwu n'okwu wee bụrụ ụbọchị tata bụ ụbọchị ofufe anyị nwa bụ ndị African Sacred Worship of Ancestral Religion. Ana m ekwu n'ihi na anyị ebidogo omenala. Omenala nke anyị malitere, anyị nwere ọtụtụ ihe anyị na-emegasị n'ala Igbo n'ụbọchị tata. Anyị chọrọ ka anyị gaa kene njem n'ime ya n'ụbọchị taa, ka anyị mara kene ma otu anyị si aga ya tata ọ bụ otu o kwesịrị isi wee dị, ka ọ bụ otu anyị si emebu ya na gboo, wee bụrụ na ọnọdụ akwamozu, otu ndị Igbo si akwa ozu, anyị si akwa ozu n'ala Igbo. Ọ bụrụ na anyị na-anya n'ụbọchị tata, anyị ga-ahụ na ọtụtụ ihe na-eme tata dị ife a. Anyị na-afụ ka esi akwazi ozu n'ebe dị iche iche n'obodo anyị taa. A na-akwazi ụmụazị ndị nwụrụ n'ike, ndị nwụchuru ọnwụ, ndị nwụrụ ọnwụ arịrị, ndị nwụrụ ọnwụ mwute. The way esi akwazi ụmụazị ahụ, ụdị ego a na-asụgbunyezi n'arụ ụmụazị dị otu a bụ ihe nsị ka anyị lebeke n'anya n'ụbọchị tata. Nke abụọ wee bụrụ this mortuary of 18, ya bụ mortuary fridge, ebe a na-eje adọbasị ozu ndị mmadụ. Kedu ka anyị si wee fụta ya n'obodo anyị dịgasị iche iche? Ihe ahụ ọ bụ ihe a na-emebu eme n'ala Igbo? Ọ bụ omenala Igbo ka ọ bụ ịdọnye ozu na mortuary, then ịkwa ndị nwụrụ n'ike the way si akwa ha today? Onye nwa bụ ihe ansị ka anyị jụọ. Wee sị ka m bido na aka nri m, nna anyị ukwu Ikenga Afrịka, ka ịkọtụrụ anyị, ịgwa anyị afa gị, gwa anyị obodo gị, gwa anyị ka unu si eme ya na be unu. Obi Abịama. Obi Chukwu. Obi Abịama. Obi Okike. Obi Abịama. Alaeze Chukwu Obi Abịama bịarugo ka eme ya ka o guzosi ike. Ekene m Chineke maka ụbọchị dịka ụbọchị tata. Nnọkọ anyị tata bụ ajụ aza. Nne anyị ụlọ ọla achara ugo mmiri nọ n'ugwu Ngozi onye na-ajụrụ ajụjụ. Dịka mụnwa bụ Ike Nwajiakụ, abụ m onye ide atọ North ka m si eje na saịdị anyị ebe anyị si pụta. Ịma na nke bụ eziokwu na amụnyere m n'ụka, enweghị ihe dị n'omenala akụziere m, n'ọmụnwa tonite were aka m wee nyobe ihe dị n'ala n'ihi onye nọrọ m ụwa, dị mmadụ mbụ wee bịa ụwa. Mana nke akụzi dịka nne na nna m ịkụziri gị mmadụ ụkpụrụ omenala na ọdịnala, enweghị m ụdị ohere anwa. So mana na ihe m chọpụtara achọpụta, ihe m ji aka m wee chọpụta gbasara ka ndị be anyị si eme. Na mgbe gboo, ọ na-eme mmadụ nwụọ, akụọ ekwe agbagharị. Enwere ekwe ọ na-aba akụọ, amara na ozu adago. Enwekwara nke a na-akụ na mdeeri, akụọ ya, ihe a na-akọwa bụ ụmụ nwoke niile nọ n'ụlọ, onye arahụkwa n'ụra, onye ọbụla ka enwecha na enwere ka ụbọchị si wee dị. Ekwe nwechara ihe ọ na-ada, and ekwe aha na-ada, ndị okenye a na-akọrọ ụmụ ha lekwa ihe ekwe na-ekwu. Nwata ahụ werezie onu ekwe ahụ ọ na-eto,
mgbe nke ya onwe mgbe ọ ga-eru ọ marago ihe ekwe na-ada, so wee bụrụ ya ekwe ọnwụ daa amarago na mmadụ anwụgo, aṅabazie ntị maka na onye na-ama ọkwa ga-ama ọkwa gafee n'ama. A na-aṅazi ntị aha a na-echezi ka amara onye nwụrụnụ, ọkwa ga-ejerezi gafete n'ama gị gafee na-asị ichie atakwuru aja ma ọ bụ atamgboloko, ịghọtago nke onye dị otu a na ọ pụọ na etie mgbe ahụ ikunizie jebezie na mgburu ebe ihe mere, ịghọtago ịnụgo ebe ihe mere. Mgbe ụfọdụ ekwe ahụ nwere ike bụ na ekwe adabeghị, ịghọtago, mana ịmago na onye dị otu a nọ n'akwa ọya, and dịka onye okenye amago na onye a ma ebunite, enwere ike ụbọchị ekwe ha ga-ada onye ahụ etie si na onye dị otu a pụkwana ije ebe ahụ ọ bụrụ ya. So mgbe a gbakọzie ihe a ga-agbakọ, anọdụ ndị okenye anọdụ n'iro atọba alụ, ụmụ nwaanyị ada apụta, ụmụ nwaanyị anọrọsịa, ndị na-ebe akwa a na-ebe akwa, mana mgbe anwa ada ebe akwa, ịghọtago, onye na-ebe nọ n'ime ụlọ na-ebe, ị gaghị apụta iro bịa tibe mesube ana. Na enwere oge a na-enye ohere iji bee akwa ọra na anọ, mana mgbe ahụ onye ahụ ka nwụrụ anwụ, ọka nọ n'onye, agaghị enye mmụọ ya nsogbu, ịghọtago, maka na aka na-akwazi mmụọ ya akwazi. Ndị na-elekọta ozu abaa n'ime ebe ahụ jee dozibe ya, enwe ndị ọ bụ ọrụ fa abaa n'ime ebe ahụ mee gịnị, jee dozibe onye ahụ, dozibe ya, edozie within that day onye ahụ nwụrụ, and the next day, that day niile and the next day ka e nwere iji wee nye onye anwa. That day ọ nwụrụ na next day ya, depending on ihe sọrandụrụ ya, mebi enwere okwu enidiri ka edozie, ma ihe ndị enidiri ka akpa, ọ bụrụ na ọ dabanwughị ini ya that day, like onye nwụrụ na otu enwere ike tupu mgbede eniene ya, ma edobe ozu anwa, ihe niile eme ihe niile sharp within 2 days. Ọ bụrụzie na ọ bụ ozu bụ okwu, ọ bụrụzie na ozu bụ okwu na ụka, enwere ozu na-ebu okwu na ụka, okwu na ụka anwa ama agafe 3 days, agata ihe onye aha na 3 days, and within that 3 days ahụ a na-eje, enwere ihe a na-eje wetacha, ma ndị onwe mgbe ụfọdụ na-weta nchanwụ, enwere ike weta nchanwụ, weta enwere ihe ndị ha nwa ma anya ihe eji eme embalmment, ewee bịate onye aha na-arụ, ịghọta na mbara ya aha, ndị ọbụla nọgodo ebe a na-ekwu ihe ọbụla ama n'isi ozu, ịghọtago. Then ịpụtakwa ịfụkwa n'ụlọ ebe a, n'ime rum ebe ahụ ọ na ịfụka anwụrụ ọkụ si na rum ya apụtasị, ịghọtago, ọ bụrụ akwụkwọ akpatasara tinye ọkụ, anwụrụ ya na-apụsịsị, onwe ihe na-efe efe ga-abịa anyụnye ya ikpuru, ịghọtago. Preserve a ga-ekwu okwu anwa, ọ bụrụ na okwu ahụ ekwu okwukwo nda 3 days, a ga-eniriri ozu ahụ, ekwukwe na ya kwute ya, a ga-eniriri ozu ahụ, ekwu ya ekwute ya, a ga-eniriri ozu ahụ, enichaa ozu, enwezi ihe a chọrọ ime gị na-emete. Mana ihe anyị ma bụ na enweghị ihe dịka mortuary mgbe anwa na saịdị ebe nsi wee bịa obi abịama ka m jedegowere ebe a, mụnwa jedebe ebe a, maka enwekwara ajụjụ mmecha ajụbagasịa na ihe gbasara ya, which enwekwara ka esi wee kọọ, mana dịka ebe ajụdere m ajụjụ ka mụnwa asadebere. Ndewo. Anyị ekelela gị na anyị ukwu Ikenga. Anyị ka nwere ọtụtụ ndị anyị na ha nọ ebe a, ka anyị nụkwa n'olu aka ji ọfọ oke osisi, ịgwa anyị aha gị, gwa anyị obodo gị, gwakwara anyị ka unu si eme ya na ihe gbasara mortuary nakwazi otu esi akwa nya ozu ndị nwụchuru anwụchu, ka anyị nụrụ ka unu si eme ya n'akụkụ nke unu. Ndewo. Obi abịama, Obi Chukwu, obi abịama, obi okike, obi abịama, Alaeze Chukwu nke abịama abịarugo, ka anyị mee ya ka o guzosie ike. ana m ekene anyị ncha niile bụ ndị nọ ebe a. N'eziokwu mụ nwa bụ Ifeanyị Okosi, abụ m onye Enugu. Ịbịa n'Enugu abụ m onye Udi, ịbịa n'Udi abụ m onye Ọkpatụ. Anyị nwa bụ ndị na-achọ isi n'Udi wee pụkịta ka anyị zabazie Ojebe Ogene. Yes. Ịbịazie na Ọkpatụ a, mụnwa bụ onye ama Eshara. Ịbịa na ama Achala anwa, mụnwa bụ onye ama Mkpu.
so anọghị m n'ụlọ wee too, mana ịmarụgo ka anyị na-achị etezi n'ọdịnala gị na-amata ụfọdụ ihe gasị. Ịbịa na obodo m, ihe dịka na ikorobịa nwụ maọbụ na okenye nwụ, ekwe na-ada. Ekwe ada ha ana, enweghị onye ya ejezi ozi. Ọ bụgo na ịkwadosigo kịta afụ na ije agụ, maka ịma mgbe gboo na agụ bụ na ihe ọ na-aba apụta ụzọ ụtụ ndị ya akwadobego, ekweda ha ana ozugbo kpam, ma ọ bụrụ na epubeghị dati nkwado anyị kwado iyi eji wee jebe agụ, iyi akwasị ya maka ekwe ama achara. Maka ịbịa na ama achara kịta ekwe ada ha nọ maka ama achara niile. Ọ bụ na onwe ebe ị na-eje ma njezi iyi anọ ịmarụgo na onwe onye nwe ụnụ. Ihe anyị na-emeziba ajụbazi ese kedu onye ọ bụ nyanwa bụ ihe nwụrụ, kedu onye ọ bụ nyanwa bụ ihe nwụrụ. Mainly ndị ekwe na-adakarị ịbụ ndị nwoke. Ịbịa na ndị nwaanyị nwụọ, nwaanyị ibie ya eji obere ekwe, ọ na-aga ihe ya nanụ kpọkpọ kpọkpọ. O nwere ike mgbe ọ ya na-aga raụnd, ọ ya na-aga onye fụzi ya sị ya nne kedu onye ọ bụ nyanwụ, ọ sị na nwa oje nwụrụ ma ọ bụ na mgbe eke na ọnwụkwa na onyanwa bụ ihe nwụrụ, ọkụrụkwa ekwe a na-agagharị. Mana ọ bụrụ na nwoke ofu ebe ka ekwe a ya anọ wee daa, and ekwe ada ha ana ebe ọbụla ị nọ, a na-anụgbado ekwe niile ahụ. Na-anwa abịa na etu esi akwa ozu. Ọ bụrụ na ozu ada n'abalị, mebi na mmadụ nwụrụ n'abalị, iwuri bụ na ekwe a ya ada n'abalị. Mana ọ bụrụ na nwaanyị bụ ihe nwụrụ n'abalị, ekwe anwa ama nda n'abalị, ọ ụtụtụ ka a eji wee kụgharịbazie ekwe. Mana ọ bụrụ na nwoke bụ ihe nwụ, ọ sịgo na-ebe tu nke abalị, iwuri bụ na ekwe a ya ha. And ekwe aha ụmụ nwaanyị ndị na-ebe a ya ebinizi je kụbaziri ndị ụmụada aka n'ụzọ, ndị ya abịa nọnyeziere onye ahụ ndị ozu nwụnarị ihe nọrụzie cherizie ozu chi ewee fuo, ewee gabazie ije marụzie ka anyị esi wee jee nie. Mgbe buru gboo ndị be anyị adị etinye ozu na mortuary, anyị amara ihe a na-akpọ mortuary. Ihe anyị ma bụ na mmadụ nwụọ enie onye a. Ọ bụrụ na enighị onye a ihe dịka tata, o nwere ike ọ bụrụ na onwe nwa ya nọpụ anyị na-eche ka ọmụ ụmụ ya abata, enwere ike echebezi ozu a wee ruzie chie. Onwe onye abọchi nkịta sị na ọ bụrụ na nwa onye dị otu a anọghị ọsọ enyikwana ya, anyị echebe onye a ntị onye a abata. Ọ bụrụ na onye anyị achọji, ọ bụrụ na onye anyị esendịrị ego esendịrị ya ego. Then abịa na mebi na onye nwụrụ ọnwụ nwụchu, ịma na ọ bụrụ otu esi wee kwuo okenye ka esi akwa ihe dịka onye dịka ebe 15 years nwụchu anwụchu, ọ bụrụ otu a ka esi akwa ya. Mana ihe a dị afta onwe ndị be anyị na-akpọ ewu ọtịshi. Iwuri bụ na anyị egburu onye ọbụla na onye rugo agbọghọbịa ma ikorobịa, anyị egburu ya data ewu ọtịshi. Mana ọ bụrụ na obere nwa nwụchu anwụchu, ada ejide akpati enu ihe dịka obere nwa ihe dịka ebe ka mkpọzi nwa amụrụ ọfụ ma nwa 2 years, ada eji akpati achọba ihe dịka mgbe ahụ ọ dịka ihe dịka katọn ka anyị achọba, anyị etinye onye a. Mgbe tụbụrụ kịta ka a na-aba apụta achọbazie akpati akụrụ akụ. So mgbe mbụ agbọghọbịa nwụọ, ọ bụrụ otu esi akwa agbọghọbịa ka esi akwa okenye. Akwamozi ahụ etede aka ọ dịka ofu onye ede ka anyị akwa agbọghọbịa, anyị ma na ọnụbeghị di. Likewise ikorobịa, maka na ọnụbeghị nwaanyị. Ọ bụrụ otu esi akwa onye nugoro nwaanyị ka esi akwa oles ma nọ ikorobịa, ịma na ọnụ ọzọ nwaanyị n'oge eji ya gbagotego ma na-enwe ike mezuzieri iwu niile. So na ka mmatụdebe ekenekwa m. Anyị anụla ka ya bụ ihe si ada. Nwanne anyị nwoke n'aka ekpe m bụ nwanne anyị, o nwere ihe ị ga-akọwatara anyị maka ihe a na-ajụ ase ya? Anyị na-ekwu okwu maka ọnwụ nwụchu, ka esi akwa ya n'ala Igbo ma ọkwa ka esi akwa ya n'obodo unu na mgbe buru gboo, nakwa ihe gbasara mortuary na mgbe gboo na be unu. Kedu ka esi eme ya mgbe ala bụ ala? Ma unu ebidoro na mbụ na-etinye ozu na mortuary? Ịgwa anyị aha gị, ịgwa anyị onye ebe ị bụ. Mmiri nọ n'ugwu ekele ngiri nne.
maka na ajụ anyị jụrụ ọ dị oke mkpa ka m wee nwee ike wee tinyekwuo na nke nna m gwa m wee mụta. Mụnwa bụ onye Ọba Idemmili South. Ebekwa nna anọ Ọba, abụ m onye Ụmụagụ. Abụ m nwa be Awaji. Ihe eji mara m bụ Uchenna Awaji aka Okubi. Dịka ntu nna m si wee kọwalụ m maka na ọ nọ ndụ tata, ọ nọ ndụ, ọ dị 106 years. Mụnwa bụ diọkpala na Ngwurie. Ọ na-echi anyị warning ruo echi na mbọsị ọbụla ọ ga-anwụ si etinyekwana ya na friji, si nne ya ozugbo. Onye anwụkwa na anwa si na ọ na-eburu eje ihe a na-akpọ Mortuary. So dịka ka m si wee ghọta, ọ na-abụ okenye nwa a na-akụ ekwe na n'Ọba, maka o nwere ike ọnwụọ ọnwụ ahụ na ndeli ahụ ọnwụ, ndị nọ n'ụlọ ga-apụ ozugbo jee kpọọ ndị na-esu ya bụ ekwe, esube ya bụ ekwe. Onye ọbụla wee na-asị kedu ebe ekwe dị otu a na-ada. For the little time m nọtụ n'ụlọ before m pụọ wee jebe ọrụ oyibo, ana m anụkwa ụda ya bụ ekwe. Ya bụ ekwe ebe ọbụla a nọkwa ya bụ ekwe, anyị anụli ụda ya bụ ekwe maka na oke ekwe ka ọ bụ. Wee na-asị na onye dị otu a n'ọnwụ, mgbe ahụ ndị ọbụla nọ n'ụlọ amalụgo na afịa ma aga ụbọchị ahụ. Chifozie wee jụbazie ese ka ị na-ama onye ya bụ ekwe da. Wee na-asị nọ n'uru agụ dị n'Ọba, ọ nọ n'ọkụzụ dị n'Ọba. Wee gbalube wee kaa ya ka esi wee ka ya. Ọ bụrụ n'usoro nke nwoke, mana ọ bụrụ na abịa n'usoro nke nwaanyị, o nwere mkpu ụmụ nwaanyị na-ede eti gbapụta n'ebe a na-akpọ ezema, wee tie ya bụ mkpu. Etie ya bụ mkpu ahụ na-akọwa onye nụ ya ka ọrụ ibie n'ihe dị otu a mee, so that abịazie ọtụtụ n'ime fa ama aga afịa, ama aga ọrụ. Wee bụrụ ka m si wee ghọta, mana abịazie n'usoro kịta ụka mebichaa ihe niile, ada emezi ya bụ ihe ka esi emie. Abịa mmadụ nwa, o nwere ike sef 1 month ụfọdụ amabero na mmadụ ezobe ya ezobe, wee na-atụ alo n'usoro nke fa because of na ife ọjọọ dịfa n'isi nwa bụ ndị ụka. Maka na o nwere ike onwe ofu ihe n'imefe aka ya na-adọrọ ọcha ga-abụ na ọ bụ na-ewepụta ya bụ ozu ahụ mgbe ahụ na mmadụ amalụ ka o si wee nwụ. Mana ọ dịka ntụ nna m si kọwalụ m na ọ dịrị otu ahụ ụbọchị gburugburu. So ka njedebe godi n'ebe anụnwa because na mụ ji ọlụ oyibo rinne n'oke nna m kọwalụ m ka m ghọta. Onye nwa mee nji wee kaba arụ wee na-asị na nna nna anyị famekwa n'ife omenala na m etinyekwanụ isi na ya ka m wee nwee ike wee malụ ana kensinsi nji wee na-aga n'usoro omenala ka m bịa na-afụta ife, na-aghọtakwa na nna abịzi ogologo ndụ, na-aghọta ife dị iche iche na amarọ nke bụ na ọbụna m ghọtacha ihe niile a wee jebe ya bụ ọrụ oyibo. O nwere ike ọbụna nkara ntagbe n'oge maka na anọ m ọdụ rinne. Daalụ m. Ma ha aga, anyị anụgo site n'ọnụ onye Anambra steeti bụ onye Ọba, wee nụkwa site n'ọnụ onye Imo steeti bụ onye aka ọkwa atọ, wee nụkwakwa site n'ọnụ onye Enugu steeti bụ onye Udi. Mana o nwere okwu nwanna kwuru m chọrọ ka ntinyetụ obere ọnụ na ya. O kwuru sị na mgbe gburugburu na fadị emerọ ya itinye ozu na mọchụarị, mana kịta na a na-emezi ya na mmadụ ga-anwụrụ
ọ gaghị anọ onye ọ nọcharị ihe ruru otu ọnwa tupu ndị mmadụ abịabịa maraba na onye ahụ nwụrụ. And eneghị anya mgbe a ga-amatazi na onye ahụ nwụrụ bụ mgbe a ga-achọzi ini ya bụ ozu. That is to say na okwu ya ka na ihe a ha na-eme n'ụbọchị tata ka na-ejekwa ka ọ danyekwa na ihe ahụ a na-eme na mgbe gboo, because mgbe ahụ ihe ọ ka pụtakwara n'ebe ha nọ bụ na onye ahụ anwụbere ọkwa, maka na mgbe ahụ ha kwadoro ini onye a ka ha ga-emezi ka a mara na gịnị mere na ọnwụ gburu. Ịfụrụ ya? Ka anyị bịakwa, anyị ka na-abịa ka anyị chịkọ ọnya bụ okwu, mana ka anyị nụkwanụ n'ọnụ ndị anyị na ha nọgasịkwa. Anyị nwere ụmụ nwaanyị ebe a, anyị nwere ụmụ nwaanyị ka anyị maranụ ma o nwere nke ụmụ nwaanyị anyị ga-agwa anyị. Nwaanyị ọma, ngwanụ akwamozu ndị nwụchuru ọnwụ, ndị nwụrụ ọnwụ ọjọọ, ọnwụ arịrị, ọnwụ obi mgbawa, nakwazi ndị nke nwugodoro na ihe gbasara mọchụarị n'ụbọchị nke tata. Na be unu na mgbe gboo, unu na-etinye ozu na mọchụarị, kedu ka unu si akwa ndị na-etozuru etozu wee nwụrụ? Ka anyị mara ma onwe ife experience m nwetụrụ. Afa m bụ Chinyere Nọsike, abụ m onye ọkụ Emekuku Owerri North Local Government, Imo State. N'atụfu oge m pere mpe, o nwetụ m experience na-abụ mmadụ nwụọ, like onye nwụchuru ọnwụ oge ahụ. Ọ bụrụ nwa agbọghọbịa mebi na ọ nụrụ di, ọ bụrụ na ọ nwụchuru ọnwụ, enwere ike mgbe a ga-akwụ onye ahụ eje nie ya n'ifu ya n'ifu, ama nni ya na within na ngwuru na ngwurube anyị ahụ, ama nni ya ga-elifu ya elu je nie ya ebe ahụ. Mana ọ bụrụ nwa agbọghọbịa nụrụ di alụrụ ọfụma, enwere ike anyị nie ya be di ya ebe ahụ. Ọ bụrụkwanụ onye echiri echichi ma ọ bụ na be anyị nwụrụ, a ga-elikwa ya na ngwurube ya ebe ahụ. Unu na-eje mọchụarị n'oge gboo? A na-etinye ozu na friji n'oge gboo? Mba, oge gboo adịghị etinye ozu. Mgbe o nwere oge mpempe nwanne my father nwụrụ, oge ọ nwụrụ, a bịa mechido ya n'ụzọ. Oge ahụ eji m anya ụmụazị na-afụ ya, mgbe ahụ emechidere ya n'ụzọ. Ya bịazie eje kpọta mmadụ, onye na-abụ ndị okenye, ha agbakọcha eje weta mmanya kaikai, abịa ndị okenye ahụ abanye ebe ahụ, ewere mmanya ahụ wee gbashicha onye ahụ, agbashicha ya mee ya mba ma ọfụma, wee bịa jee nie onye ahụ. Enweghị ihe dịka mọchụarị friji oge ahụ, ọgbara ọhụrụ a ka m bido hụba nka. Nkwụgha n'ọnụ otu nwanne anyị nwaanyị, anyị na ya nọkwa n'obi. Anyị nwekwara onye ọzọ, enwere nwanna nwaanyị ọzọ, ka anyị nụkwa olu ya, chịkọta ya. Kedu ka unu si eme na be unu mgbe mbụ unu na-etinye ozu na friji? Kedu ka unu si eme ozu nwụrụ n'ike? Ọ bụrụ na o nwere ife ma about it, gwa anyị afa gị, gwa anyị onye ebe ị bụ. N'etufughị oge, afọ m bụ Nwaada Cynthia Chiamaka, ụmụ ya Maize na Anambra steeti. Mgbe gboo, eziokwu na etokwa m na township, etokwa m na village, mana otu akụkọ si gaa na enwerekwana ihe dịka friji mọshụarị mgbe gboo. Na mgbe gboo, ọ na-abụ mmadụ nwụọ, okenye nwụọ, a na-enye ya na ngwurubie. Mana ọ bụ na onye na-anụrọ di maọbụ onye na-anụrọ nwaanyị, a na-edupu ya edupu jee nie ya n'oke ọhịa, mana ọ bụ na nne nwaanyị gbagotego unu maọbụ na o chiri echichi, shie ọzọ maọbụ shie nka, a ga-emere ya, kwadoro ya ihe niile a na-akwadoro ya dịka omenala si wee dị, wee nie ya na ngwurubie. Ọ bụ na ka ọrịa m n'ọnụ. Ndewo. Anyị anụgo ka ya bụ okwu si wee gasị.
biko ndị ọma na-ege ntị, unu afụgo dịka anyị si wee kwuo okwu na mbụ, ebe anyị si wee na-ewetara unu mkparịta ụka n'ụbọchị tata bụ na Obi Abiama Holy Palace, ihe bụ afọ anyị wee gbaa gburugburu bụ the African Sacred Worship of Ancestral Religion. Ọgwụ omenala ka anyị na-eme, ihe eji mara anyị bụ omenala, o wee bụrụ ya ka anyị na-eme n'ụbọchị tata, anyị wee na-enwe mkparịta ụka dị otu a. Ndị na-ebe a kwuzuchara okwu wee kwusie otu ha onwe ha siri wee ghọta. Nke bụ eziokwu bụ na anyị anụgo n'ọnụ onye Imo, nụ n'ọnụ onye Anambra, nụ n'ọnụ onye Enugu. So enwekwara m obere experience ihe gbasara ihe a na-ekwu okwu ya, from be nna m nakwazi n'ikwu nne m, maka na nnọrọ na be nna m, anyị na-eme ihe gbasara akwamozu. Akwamozu anyị na-ekwu maka ya, ọ bụrụ na onye bụ okenye mmadụ nwụrụ, enwere ndị emere ka anyị mata na ndị a nwụrụ, na ndị a nwụrụ ọnwụ udo. Nwere ndị emere ka anyị mata na ndị a nwụrụ, na ndị ahụ bụ ndị na-ekwesịbeghị ịnwụ, even though na ha emegokwari obere ihe n'ụwa ha bịara. Mmadụ nwere ike mụọ nwa, ọmụọ ụmụaka, mụta ụmụaka, ụmụ ya etonitego, mana onye ahụ ka nọ n'agbata 50, ya bụ 50 years, a ka mere ka anyị mara na onye ahụ anwụghị ọfụma na be anyị. Mana ụdịka ndị anwa duto na ha test go live, nya fụkwa ụwa, fụkwa ihe dị n'ime ụwa, lụọ di maọbụ lụọ nwunye, mụọ ụmụ, wepụta nnọchianya, ndị ahụ a na-eli ha nke ọma, a na-eli ha nke ọma. Mana o nweririri ihe a na-emere ndị ahụ nwụrụ ọnwụ udo nke a na-agaghị emechara ha. O nwere ihe a na-emere ndị ahụ nwụrụ ọnwụ udo nke a na-anaghị emechara ha, mana a ga-eli ha ọfụma, kwa ha nke ọma, bekwara ha akwa otu o kwesịrị. Mana ndị ahụ nwụrụ ọnwụ udo bụ ha nwa bụ ndị a n'ụbọchị tata a na-edeziri ha celebration of life. Ịghọta, ndị a kịta bụ ndị ọ na-eme, ha nwụrụ mgbe anwa na be anyị, ụmụ ha from ebe dị iche iche, ọkwa ị na-aghọta, mana ha ga-akwa uniform, mana o nwere ofu akwa, nya ofu mkpụrụ akwa a na-ewepụta. Ndị a ama nkwa nke a iche yiri, ndị akwa nke a iche yiri, but na a ga-ewepụta ofu akwa, a ga-asị na ihe a bụ akwa eji akwa onye dị otu a. Then ọ bụrụ nwaanyị, mgbe ọ bụrụ nwaanyị bụ ihe nwụrụnụ, di ya ga-eyizi akwa black, o nwere ife ga-atụpọ ya n'arụ, sọsọ black. Ọ bụrụ nwoke, nwunye ya maọbụ ndị nwunye ya ga-eyi akwa black, ya bụ akwa ojii, asị nọ ihe eji akwa onye a. But ndị ọzọ niile bụzi ụmụ ya na ndị ụmụ ya nwere right ịkwa akwa ọbụla, bụ akwa nke ha ncha kwekọrịtara na a ga-akwa, ọ bụrụ ya ka onye ọbụla ga-eyi. Ihe a ka ị ga-eji ma na onye a nna ebe a nwere ka o si wee metụta onye ahụ nwụrụ anwụ. Now o wee bụrụ na a bịara, ọ bụrụ na mebi nwa okorobịa maọbụ nwa agbọghọbịa, o nwebeghị ihe ọbụla ọ chịtara n'elu ụwa, ọ pụtago ụwa, azụọ ya, zụchaa ya, ọlụghị di, ọmụghị nwa, o wee nọkọta kwojiri n'ike wee nwụrụ. O kwojiri nnọọ n'ike wee nwụrụ. Ọsọ ya bụrụ na ọ dị 40, bụrụ na ọ dị 50 years, mana ọ lụrụ di, ọ mụrụ nwa, onye ahụ bịara ụwa ọjọọ na be anyị. Onye ahụ bịara ụwa ọjọọ, onye ahụ bụ ebute ya na mbụ, a ga-edozi macha ya,
edozie ya eburu ya and ụdị ndị dị otu a even nke ọzọ nwere ihe ọzọ m chọrọ ka m kọwaa n'ebe a na mgbe gboo na nke meduru n'iru anya m na nwata m anyị ejighị akpati eni ozu enwere akwa a na-akpọ isi ọta ka a na-abịa ihe ahụ m gwara unu na a na-eme ndị nwụrụ ọfụma bụ ịdụ isi akwa enwere asị na-adụwa isi akwa ị mara na onye ahụ nwụrụ ọnwụ udo pọtụ ndị ahụ na-anwụ ha ọnwụ udo adị adụ ha isi akwa ọsọgodi ya bụ na ọ dị 50 years mụtacha ụmụ agaghị adụ ya isi akwa maka o torubeghọ ịdụ isi akwa mana a ga-akwa ya mere ihe kwesịrị imeri ya bụta enwere ebe omenala a ga-emeri ya ga-ejedebe now onye anwa a na-ekwu maka ya akwacha eburu ya nie ya ọ bụrụ nyafọ ndị mụtara ụmụ a ga-eburu ha nie ha pụta adị etinye n'akpati ifi na onye nwụrụ ọnwụ udo adị etinye n'akpati enie ha because akpati bụ ihe bịara abịa na be nke anyị because na anyị nwa na be anyị belivuru na aja ala ka onye ahụ siri bịa mana aja ala ahụ kwesịrịrị ka aja ala a metụ ya n'arụ mgbe ahụ ọ ga-anwụ ka ọ maa na ọ naghachigo n'ebe o si wee bịa so mgbe otu mgbe ebutere mmadụ na be anyị wee were akpati sị na ụmụ ya etotego na o butere akpati nke m fụrụ n'anya m na obere nwata m a na-akọkwu ya n'akụkọ na-ekwu ya asị tụfịa akwa gịnị bụ nke a gịnị bụ nke a ụmụazị si na iwu bụ na a ga-etinye nna ha n'akpati wee were nwoke tinye n'akpati ka e buru nwoke wee tinye n'akpati ụmụ ihe anyị na-akpọ achata na be anyị achata ahụ bụ ihe nkwụ ka eji akpadati na ọ na-adị n'enu bedi aja ahụ anyị na-akpụ mgbe gboo n'ihe ahụ na-adị n'enu ebe ahụ tupu atụkwasị ya ute datin ihe ọ sọkwasị mee onye ọbụla nwụrụ ọnwụ udo a ga-ejiriri achata anwa a ga-akpa ya opezie mpe were ya tinye n'ime ini tupu eburu onye ahụ wite akwa ekere ya wee dọkwasa n'enu ya ọ ya bụ adụrụ isi akwa wee nọrọ n'enu ya o dina na achata anwa iwu ka ọ bụ den ụmụ ya wee kwechiri na a ga-eni ya na akpati den eniri nwoke anwa n'akpati eniri ya n'akpati mana mgbe emechaziri ọ dịa ihe dịka ebe abalị 7 ya bụ nwoke bidoro wee gagharịba na tọmentizi the family in fact bụrụ na-terrorize the family ihe nke dị egwu onu n'oge anyị na-akpọ ụgbahuruchi nwoke ga-apụta n'o kpamkpamkpa dị egwu ihe ọbụla ọ fụrụ ọ ga-egbu ma egwu ma ihe ọbụla iwe na-ewu ya emekata jebe ije kedụzi onye nwụrụ ọnwụ udo onye dị mma na-enweghị nsogbu mgbe ọ dị ndụ kezi ụdịka ihe bụzie nke a eji asị na ọnyanwa na ihe o ji eme datin na ọ sị na ebe a ya nọ na ya dị eku ume ebe ya nọ na onwedị ihe ya na-afụ na-egbochiri ya ịfụ ụzọ na onwere anything ọbụla na ya mee ka ya ekute ume na ya that is to say na ndị nọ na atụdoro aja sef na ekukuduri ume ọkwa unu na-aghọta ebe anyị na-eje na ya dị ekute ume na onwere ihe ya na-afụ gịnị bụ ya kedu na agbachie ya n'ụzọ mee ya nke a mee ya nke ọzọ ewee bịa jebe ije mebe ihe niile wee godobe ana medobe ihe niile wee bịa mechaa dibịa kpọtara mgbe ahụ o wee bịa mee gịnị wee bịa kwughepụ dị akpati abụghọkwa ala abụọ mana o mechara isi jụọ nwoke oyi nwoke wee sị o mezie mgbe ahụ na onye ọbụla chọrọ ịnwe ọsịsị etikwana ya n'akpati biko si etikwana ya n'akpati si debekwa ya n'achata ịghọta bikos datin bịa mee nnukwu ihe na be anyị ewee marakwuo na onye nwụrụ anwụ na-ekwu okwu so nke ahụ wee dị den onye ọbụla nwụchuru ọnwụ dịka m na-ekwubu na mbụ ọsọ ya dịrị 50 years ọlụghọ di ọlụghọ nwaanyị ọmụghọ ụmụ onye anwa bịara ụwa ọjọọ ajọ ụwa ka ọ bịara edokwacha onye ahụ na ụdị esi edokwa ya witi ndị dị otu ahụ ka a na-eji mpempe osisi ndị a awara awa wee na-ebu ma otu ọbụla o si dị ọha nwa atụkwasa ha ọ bụrụ na ọ bụrụ mpempe osisi o nwekwa ihe ọzọ a na-akpakwa akpa
onwe ihe a na-akpa a na-eji achara dịka obebe wee rụọ ya ka esi arụ ya, arụchaa ya etu ahụ, were achara ahụ setichaa ya otu a, dọkwasị ya na ya, adọkwasị onye ahụ na eburu the person. Mana tupu ebunie that very person, the only thing bụ na ama mgbabe ya ọtọ. Mana n'anya nke nwata mụnwa agbara onye ahụ m fụrụ ọtọ, but na a gwara anyị na mgbe gboo ri m ya anọ mgbe a na-agwazi anyị na mgbe gboo na-agba ndị dị otu ọtọ, kwe na-aghọta, maka ajọ ụwa ha bịara akpọbacha ụmụazị n'ime ụlọ, kpọba ma ndị ọgbọ ha akpọbacha ime ụlọ, na ọ bụrụ na achọba ibuli ya akpọzie ụmụazị ma ndị ọgbọ ya, ha abịa na-agbụ ya asụ mmiri. Omini họ na-ama ebe akwa na ọ nwụrụ, but o nwere steji a ya eberu akwa emechichi onye ọbụla ọnụ, so onye ọbụla nwakwa na anwa bee kpaka ma ebe ọzọ, na onye bere akwa ebe ọzọ na ọ chọrọ ka onye a jirikwa ajọ ụwa chigata na this family, na ha ya chọrọ ya, a na-eme ya akaja dị iche iche, na-agbụ ya asụ mmiri, na-eme ya even nne mụrụ ya ma a ga-akpọpụta nne mụrụ ya bịa bụchasịa ya ọnụ den emewe ihe a mechie ebunie ya pụọ, eruo ebe ahụ agwa ya si ya abịazie mgbe ahụ bịa kwudobezi okwu gwaba ya okwu, ịlọtaba ụwa ọzọ lazie ụwa nya, ịlọtaba ụwa ọzọ gị lọzie, ịghọta, maka nke ọ bịara ọ lọjọrọ alọjọ, ọlọtabazie ka ọ lọzie na nke ọ ga-alọta na, ịghọtago, before according to them ndị na-eje, even o nwere ọgbọ na-eje datin, enwere ọgbọ na-eje ya, ọ bụrụ ọgbọ niile bụ nwoke na-aga ebupụ ụdị ndị anwa, ọ bụgodo na asị na achọrọ boys ndị ahụ dị mma ga-ebu ya, bụkwa ndị tụgoro ime ha jee, ị mara na eruo na-enwe ebe ha ga-akwụrụ, ndị ọ bụzi ọrụ ha ịbaru n'ime oke ọfịa anwa wee bazie wee ruo ebe ahụ according to them, because emechaziri mgbe ụka bịara a na-akọsizi things a na-ekwesịghị ị na-akọ, ị na-aba apụtazi akọba mmọnwụ n'iru nwaanyị, kịta ụka bịara ọnya mere eji wee pụtazi na-akọkwazi ihe a na-eme n'ime that place. Ma ọ bụ na eruo egbuo ọgụ na ana n'isi, gbuo n'ụkwụ, gbuo n'etiti, buru onye atọgbọ ebe ahụ dị egwu anọ ọbụla, buru ya tọgbọ ebe ahụ, amezi a na-abụ ya, ọ na-asị ya nkịta ya eri anụ gị, ndị ọdụ ụtọ na-adị enyi ya ahụ ka nkịta ahụ ji eri dị anụ, ịghọta. So o wee bụrụ n'oge nke anwa, ma ọ bụ asị mmadụ udene ya eri anụ ya, udene na-aba n'oke ọfịa ahụ na-erikwe dị anụ. So oge anwa o nwere onye na-ekwu okwu akpati, enwere onye na-ekwudo okwu ihe a, n'ọwụ ewere akwa dozicha mmadụ ọfụma, edebe achata, werezi ute buru the person tinye, ọkwụ na ahụgo. So now n'ime ihe niile a ndị Igbo na mbụ enwere efe ịbịa spend be so much money n'isi onye na-etoruru ịnwụ wee nwụrụ. Mana tata ka anyị na-afụzi na onye na-anwụrụ ọnwụ udo, onye na-anwụrụ nke ọma, onye bịara mmewa nne na nna ya obi, apụta ebupụta ego karịrị ego e ga-eji wee kwa onye okenye, wee jeje kwaba nwatakịrị anwa. And nọ ihe a mere ọnwụ ike na ọnwụ erughị eru ji wee karịzie na ala Igbo today, ma ọ bụ n'elu ụwa, because n'ugwu a na-akwanyeziri ọnwụ, especially ọnwụ erughị eru, lelee na anya ọfụma kịta ka unu ghọta na ihe a na-akwa ụmụazị 20-23 years anaghị akwa ya okenye digodu 50 years. Okenye digodu 50 years adị akwa ya like that. Ọ ndị ahụ ka a kachazi akwa ọfụma kịta. A na-achọgharịzi ụmụazị ahụ achọgharị na, mana be anyị bụ okenye mere ihe ọ bịara ka a na-achọgharị chọpụ ya afịa, mana a na-achọpụzi ụmụ kịrịkịrị ụmụazị afịa. Kedu ihe a na-achọpụrụ ha afịa? Ọnwa dị egbuzi ndị okenye na, ọnya nwere ọnwa dị ekwezi ka ndị okenye, ka mmadụ mee okenye, because o nwere ozi ihe eji ndị okenye ma even ife onye okenye sefụ jishiri ike megide omenala ka nka, emezi a na-ayọkwuzi biko ya nwụzie ka o jee zuo ike, because ọnwa chọrọzi ụdị ndị ahụ, ọ naghị enwere elele ọ na-eritezi n'ụdị ndị ahụ. Ọ ndị mgbaji a o ji okwu jiri ha ome ihe na oke. Na mgbe mbụ a na-egbochi ọnwụ nwụchu egbochi na ala be nna m. Kedu ka esi egbochi ọnwụ a? Okenye nọ n'obi nọ ụnọ kata ọchụọ ozi ụmụazị achụ oke ọkpa, nwudo oke ọkpa,
anwụdo oke ọkpa egbuo oke ọkpa, si n'ike sonye ya n'osisi, ọpụta ya n'ọnụ, ejeje sunye ya n'ama, n'etiti ama, jegide je sunye ya n'etiti ama, ebe a ka ọkụkọ a ga-adị regide wee rekashịa. O nwere ọnwụ ọbụla, mmụọ ọbụla bụ mmụọ ọnwụ chọrọ ịbata na that family, rute ha na that place, ọkụkọ ahụ ka ọ ga-ewere. A na-anọkata were nwa uriom ọkụkọ. O nwere ụdị ihe isi ike ga-abata na famili, o nwere ụdị arịrị a ga-abịakwaba na famili, eweta uriom ọkụkọ ganye ya eriri n'ụkwụ wite ọmụ ka a ga-ejike ihe a, chịrị ọmụ a jee n'ama jeje kedo ya ebe anwa. Ọkụkọ a ga-anọ ebe a begide akwa wee nwụọ. Kedu ihe a na-ekwu ife a? Ka ọ kụchitebere ndị nọ na di famili arịrị na ndị famili ekwesịghị ịkụ ọta, nọ kama ha ga-akụ ọta ka nwa ọkụkọ akụbara ha ọta. Nwa ọkụkọ akụgide ọta nwụọ. Ị mara na ị bịa lee anya from that moment, the whole of that month, and ọ dị m ka every month sef ka eji eme that thing. Every mbido ọnwa niile eji eme ihe ahụ, ịfụ na arịrị ọbụla ama mbata that family na that month. But today, ihe ndị a niile onwerozi nke a na-eme. Ndị be anyị amara ihe bụ friji. Anyị adịghị eje friji na gboo. Nwere onye a na-eti na friji, because this fridge a na-ekwu okwu ya in the first place, this fridge a na-ekwu okwu ya bụ mortuary, bụ a kind of cell. Mmadụ ile nne mụrụ ya maọbụ nna mụrụ ya jee were ya tii na cell na nga. Because ka nkọwara unu something. O nwere mgbe a na-akọrọ anyị akụkọ asị na onye nwanụnụ nọ na mortuary, onye anọdụ na mortuary, anọkata onye nke karịchara ha ncha niile ike pụta, o butu onye a na-ana pịaba ya ụtarị jerigoro n'elu. Then ndị mortuary attendants na-ewe iwe na-abalị ya, kedu ihe ị na-ebutusiri ndị ọzọ n'ana? Then banye na sel maọbụ jee lete ndị sel. Iruo ebe a ị ga-afụ na enwere onye ka ibe ya, ọnya nwa ọ na-anọ n'ihu a na-akpọ ya boss ka ọ bụ maọbụ afọ onye ọbụla na-achị ọchịchị ka a na-akpọ onye ahụ mgbe ahụ. Ọ bụrụ Abacha na-akpọ ya Abacha, ọ bụrụ Obasanjo na-akpọ ya Obasanjo. Then onye ọbụla bataranụ enwere osi ịtọchọ n'ime sel. Osi ịtọchọ ma o ji ego bata ma o jiri ego, a ga-akụgodi ya don't tell anybody, kụọ ya don't be silly, kwa ya isi n'aja ka okene ekodo. Ịghọta? And ọ ga na-respect Abacha o. Ịghọta? O mesia up, even o nwee time ọ ga-eru before o bido jebe iji ishi imi na rod, ka ọzọ bụ ọ nọrọ n'ime ebe enu ndị be ha chọta ya, o jere abịa letecha ya, ọ bata n'ime oke ihe eji bata. Ọ bụ na o meghi ya kụpụ ihe na-ekwere ya egwu. Otu a ka ọ dị n'ime mortuary. Mgbe ahụ ndị nwe onye ahụ ga-abịa sị ka elete ya, ma na-edozikwa ya ọfụma, ma na-emekwe nke a, ma na-emekwe nke ọzọ. Ihe a ga-akụ ya ma ndị nwe ya pụọ. Kedu ihe ahụ ndị a ji wee bịa? Kedu ihe ha ji wee bịa? So nke nwapụsị na onye dịzi mma bịa elete gị nụ, eme gị nke a nke ahụ wee dị. Onye ọbụla nọ na mortuary na-ata oke afụfụ. Onye nọ na mortuary nọ na nnukwu ihe mgbu. Secondly, gị nwa bụ mmadụ dị ndụ, nne gị mụrụ gị, ị na-egoro nne gị akwa na mbụ mgbe ọ dị ndụ, na-ekpuchi ọtọ nne gị. O wee ruzi n'ikpeazụ na nne gị nwụziri, ịgba nne gị ọtọ front and back, buru ya je tọgbọ n'etiti ndị mere arụ na ndị na-eme ha. Because ndị ahụ ya na ya nọ ebe ahụ, ọ bụ na nne gị maọbụ nna gị bụ onye omenala, ya ikpọji ya na ndị ụka jezije nọrọ n'ime mortuary ahụ, ị ma na imerugo nne gị na nna gị forever. Because ihe a na-eme ha ebe ahụ nwe ihe ị ghọtara. Ị ma na ụfọdụ ka a na-asa ahụ were mmiri ozure, were mmiri asatara n'ahụ nne gị maọbụ ahụ nna gị maọbụ ahụ nwanne gị, were ya resi, were ya je na-esi oke ite. Sometimes tupu ị bịa buru ozu de, a ga-eyi iche gị akwa, mee ihe niile. Ụfọdụ ka a na-ebepụ their private parts, ị marọ nke ahụ. Ụfọdụ ka a ya ebere ara, eyinyego ha akwa tupu ị bịa. Ihe ama bụ apụta mepee ya ka a mara ma ọ bụkwa onye be ha iru ya dị n'otu ọ dị, ọ nwanne m onwerọ, eburu ya nie n'ala. Mana onye ahụ na-igbu gị ya the second time. Now ọ bụrụ na o nwere place ọ ga-abịa ije nya ahụ dịka mortuary nke a asị na ọnya nwa kachasị, nke ahụ ka a na-agbawa afọ chịpụsị eriri afọ nya, nke ezigbo friji ọ ga-abụ onye abanye oyi a na-atụ ya de.
mana nke a kịta a na-eme kịta iburu nugo mmadụ jee na da mortuary wefe ihe a na-eme mgbe anyị na-eji ebujere ndị gateway n'ọba anyị ji ebujere ha nri na anyị nọda side iru ebe ahụ ebute ha dị ezo ya ezo efu ka anyị esi nyachasịa mmadụ were ihe fanye ya n'ike wee na-awụ idete na ọkwa nne mụrụ gị amụ ka a na-eme datin ọkwa nna mụrụ gị amụ ka a na-eme datin i wee sị na datin bụ ezigbo ihe some people ndị be ha pụta si ọnwụ si etikwana ya na friji si etikwana ya na mortuary ha pụta ha sị na ọ nwụrụgo onye nwụrụ anwụgo biko ka anyị mee ya ka a ghara ịkọgbu anyị n'ọnụ maka ndị nọ n'ụwa ịkọ ha ọnụ maka ọ bụ na ije ezi mortuary efile emi nwere ego just think ya of this very thing na ndị ọcha ma ndị ụka bịaranụ mere ka anyị mebie ọtụtụ ihe datin socha na arụ a ga-ekwesịrị ịkpụ akpụ n'ala Igbo niile tupu ekwuberi na a na-ewebata ihe ọma n'ala Igbo ma ọ bụ na achọ ka ihe ọma bata n'ala Igbo ndị ka ala Igbo dịkwa mma ọzọ unu afụrụzi kịta a sị na-ebidogo omenala kịta ka ọnwa na-afụnubeghọ na-egbu diwe esi egbuzi ndị mmadụ diwe esi kedu ndị bịara ọgụ ihe a ọkwa ndị ahụ etisi na mortuary ndị etisi na mortuary mee ihe na ha na-achọrọ ha taa afụfụ dị iche iche ọha nwa na-apụtasịzi kịta anọkọta akpọ ha ndị nke akpọ ha ndị nke a grupu nke na grupu ọgụ ka ha bịara maka na ihe ahụ emere ha adịrọ ha mma ọ arụ a ga-akpụ akpụ n'ala Igbo so ụmụ Igbo anyị anụgo from onye Enugu nụ from onye Imo steeti nụ from onye Anambra nụkwa from Ebonyi steeti na ndị a niile na-akọwa na mbụ n'ala Igbo na befa na-enwere ife dịka mortuary and na onye ọbụla nwụrụ ọnwụ nwụchu ọnwụ na-enwere oke ọfịa ebe a na-eje eni ya na-adị eni ya na be mmadụ ka anyị mara na ihe anyị na-eme ka anyị mara na ebe anyị si bido ka anyị makwara na ebe anyị si daa dasikwa ebe ahụ wee bilite maka na onye na-amaghị ebe mmiri bidoro ịma ya dị amakwa ebe ọ kwụsịrị onye isi anyị ị nwere okwu ịgwa anyị n'ọnọdụ dị otu a obi abịam obi Chukwu obi abịam obi okike obi abịam Alaeze Chukwu oke abịa ma bịarugo ka anyị mee ya ka o guzosie ike ihe a bụ ozi eziri ụmụ Igbo ka ọ bụ nsogbu mfụrụ ndị Igbo na-enwe bụ ihe ọbụla ha mụtara mechuo ya mee karịa ndị anwa na-eme ihe ahụ ọ na-aka na nke ọjọọ ọ na-akacha na nke ọjọọ ha mụta nke ọjọọ ọ na-efe aka maka na this development ya nụnwa gbasara mortuary batara n'ala Igbo ọ development ka ọ bụ mana bad development ihe a na-achọ ịkọwa bụ na most of the problem anyị na-enwe n'ala anyị today si na aka ndị mmụọ were abịa maka onye na-asị na onye nwụrụ anwụrụgo onye ahụ na-asị ezigbo asị ụfọdụ kwuru ya mana imecha ha achọpụta na ọ bụ asị na onye nwụrụ anwụrụbe ndị anwa na-adị nupụrụ ịma na mmadụ chọrọ ịnwụ a na-eji okwu onye ahụ kpụ n'ọnụ were eme ife mgbe nna mmadụ pụtara na-asị ụmụ ya unu etinyekwana m na mortuary unu etinyekwana m na friji nne mmadụ pụtara na-asị unu emekwana okwu chazie ya ọ bụrụ okwu ikpeazụ wee bụrụkwana iwu dịara ọnwụ ya o nyere dobe which na mgbe gboo n'Igbo ejighị okwu iwu mmadụ nyere iwu o nyere bụ na iwu anụnwa si dobe ya ma achọọ ya afọrọ osisi otu a dobere iwu n'Igbo ejighị ya egwu okwu anwa na okwu ikpeazụ mmadụ kwuru iwu mmadụ debere maka ọnwụ ya na iwu okwu ikpeazụ onye ahụ kwuru n'ala Igbo gbaa gburugburu na-eji ya egwu mana taata ejiso ya egwu ha ncha niile so na ihe na-eme maka na mgbe ị ga-emejọ onye aha mmụọ ọ bụrụ ha na imejọ mmụọ ga-apịarịrị gị n'otu ways about it ha were ikpe gbasara ezinụlọ gị wee jechie ya n'obi ezumezu ebe mmụọ niile na-agbakọ si lekwa na ihe ndị a mere m a ga-achịnye ya ndị ọgụ ka o jeme gịnị ka o jee ọgụ and eje ọgụ anwa ọ na-ataba afụfụ ihe dị iche iche ọ na-amaghị ebe o si that is why e nwere so many problems dị na night today anyị na-amaghị ebe o si abịa ihe anyị na-ama ebe a gịnị anyị na-adọwa okwu agba n'obi abịa ama ihe anyị na-adọwa okwu agba
iji mee ka anyị nwee nnwere onwe. Ama akụzi ụdị ihe a n'ụlọ ụka maka na gịnị? Ihe a abụghị omenala ndị ọcha. Ihe a na-akụzi n'ụlọ ụka bụ gịnị? Omenala ndị ọcha. Mana anyị nwe anọghọ na nke ndị ọcha. Ihe anyị nọ na gịnị? Omenala Igbo, omenala ndị isi ojii, omenala ndị Afrịka. Asị m ngwa gị nke bụ eziokwu na mba Afrịka gbaa gburugburu. Mba Afrịka gbaa gburugburu. Ada edobe ozu na mọchụarị. Even n'Ijipt a na-ekwu okwu mọmị, eje nie onye ahụ wee mee onye ahụ mbam n'ebe ahụ eliri ya. Enweghị ihe dịka mọchụarị ebe a na-apụta ebute ozu dọsa, onye ozu nke abịakwa eburukwa ya dọsa, ozu nke abịakwa burukwa ya dọsa. Enweghị ebe a na-eme ya n'Afrịka. Ihe a bụ ihe eji wee define the land of Africa gbaa gburugburu, the land of Alkebulan gbaa gburugburu. Maka ndị isi ojii ofu omenala ka anyị nwere. Kedu ihe bụ omenala anwa? Na anyị nwere chi ukwu, nwee ndị chi. Na chi ukwu anwa anyị na-asọpụrụ ya nsọpụrụ dị elu, na-asọpụrụkwara ndị chi anyị bụ mmụọ niile nọsị na ana anyị. Mana ha bịara mee ka anyị mee gịnị? Ka anyị na ndị chi aha dị n'iro. Ndị chi aha bụ ihe bụ gịnị? Bụ ihe na-afụ maka ọdịnala na omenala anyị. Mana anyị na ha dị n'iro, mezie gịnị? Were omenala anyị na ọdịnala anyị tụfuo, nsogbu wee ka anyị arụ. Anyị wee pụta sị mba na ihe a ma adị gagide one a ka ndụ wee dịara anyị. Anyị wee sị na anyị ga-eweghachikwa ọdịdị ndị nna nna anyị ha azụ. Ya mere anyị ji wee guzobe African Sacred Worship of Ancestral Religion, bụ a restoration movement. Ọ bụrụ ihe afọ mụrụ ọfụrụ, na ihe dịbara bụ oge ndị nna nna anyị ha anyị pụtara hapụ gaba ụka. Anyị sị ka anyị restore ya back. Ọ bụrụ na ọ bụ mmasị gị na ifuru eziokwu n'ije a, mee gịnị? Ịbịa sonyere anyị, maka na a sị na onye nụ ihe ọma ya jee gwa nwanne ya. Ọ nụrụ ka ara ibe ya. Gwa nwanne gị si ya lekwa ebe a na-ekwu eziokwu, lekwa ebe ndụ dị. Maka na agbakọ ọnụ wee nyụọ mamịrị, ome gịnị? Gbaa ọfụfụ. Ekenere m nne anyị ukwu akpọrọ Lọlọ Achara Ugo Ngozi OON, mmiri nọ n'ugwu. Ọ gbasara anyị. Ịmana kịta e nwere shawa eji asa arụ ma ebe a na befum. Onye sara ahụ na shawa na onye ji bọket saa ahụ abụrụ ofu ihe. Maka shawa ọ na-awụ itinye isi gị, mmiri ahụ awụsa gị n'isi, o were nwayọọ gazuo gị arụ. Mana nke bọket bụ ebe ahụ ị kwọtara ya kwọsa, bụ ebe mmiri ga-emete ya the moment. So mmiri si n'ugwu wee na-agbadata, itinye isi ọwụsa gị, ọ ga-eme gịnị? Ọ ga-agazu gị arụ. Mmiri nọ n'ugwu ọ gbasara anyị tata, gbasakwana anyị, o zukwere na anyị arụ. Asị na ebe o si wee weta amamihe Chukwu nye ya, o wee wepụta nkụzi nke anụnwa asaa ajụọ asaa ụbọchị nke tata, nke anyị niile m ritere uru n'ime ya. A sị na Chukwu abịa ma gozie ya, tighachikwere ya ihe ọzọ ọ ga-akụzi karịrị nke a ụbọchị ọzọ. Sị na ndị nkụzi obi abịa ma na ihe anyị akụzi anyị ama achọ ya achọ n'ọnụ anyị, na anyị mepee ọnụ ozi okwu Chineke a na-apụta. Ka ọmaka mere na anyị ncha niile na-eke ihe ọma mere anyị n'oge, ihe ọma mere anyị na-akwụ, ihe ọma mere anyị na-akwụ. Ụbọchị ọzọkwa Satọde na-abịa abịa anyị ga-ezukọ otu anyị si zukọkwa ebe a ka anyị si ezukọta na ngalaba dị iche iche, obodo dị iche iche. Nke dị gị nso ị na-eje. Ka Chukwu abịa ma mezie okwu n'aha ndị enu na ndị ala.